What was that? God have mercy upon us. Hey! Ebekinaga. Kedabinaga. Mpa, anma bunu. Unonye, unochigu. Susugu bieba no. Ogbote gunu metila akwụkwọ. Gususu sala na school. Susugu bieba no oblo nwani kan nako. Bia ko na bia. Kedu result gị? Enya result of na computer. Computer ka ye woti ya. Computer onye? Computer school. Kedu ebe result gị dị ọsọ na computer? Computer nne gị ka computer nne gị. Onye nkuzi anyị nwụrụ anwụ. Onye nkuzi unu nwụrụ anwụ? Kedu ihe gburu ya? Ọ nwụrụ ọnwụ tie. Ọ nwụrụ ọnwụ tie. Anti unu m fụrụ a day before yesterday. Na-agwa m na unu ga-emechi akwụkwọ tata. Kedu ebe result gị dị ọkụ mmụọ nsọ agbagbu egbu n'efifi ya? O gosiri na ihe dị iche adịlọ. O gosiri na ihe bele last time bekwere this time. Chimo, kezi ihe fi na-eme n'akwụkwọ gị. God have mercy upon us. Fifi awa na-egosi akwụkwọ ukwe. Akwụkwọ gịnị? Suffer notation I jam ukwe na church. What? Okay. Suffer notation. Do, re, mi, fa, sol, la, ti, do. Kedu nke bụ 44 out of 45? 44 out of 45. Confirm nwa m onye nke anyị gara ebele emegbuoro ya. Efu ya n'ozu bịa akwụkwọ. Mba. Onye nke anyị gara 44 ka ị gbara out of 45. Onye nke ọdụkwa ndụ wee na-agụ school. Enyi gị nwaanyị. Ekwuru m na ahụ adịghị ya maka ọ bụrụ na ahụ dị ya ọgụ karịa ịgba ya nwa bụ 45. Ụgwọ akwụkwọ niile nna akwụrụ gị o wee wụrụ 44 ka ị gbara tata. Aka m asị ihe iji akpụ ka eke ka m hapụ ịnwa. Kedu ụfụrụ onye ibu? Ụfụrụ m ka ibu. Ụfụrụ m ka ibu. Jide. Nne gị na tebụl. Nne gị.